ọnụgwa anyị kọrọ ọ nke anyị kara akọ in fact o nwere ka ọ dụ wee chọọ ka m jụọ ụmụ nwaanyị ma nwoke nọ na peji a, nwoke na nwaanyị kedu onye kwesịrị ikwu ụmụ n'one ọ ga-amụ, like kedu onye kwesịrị ịsị mba amụsigo m, mba m ka ya amụ, kedu onye ọ dụ? Nwoke na-anụgo nwee right ịgwa gị ụmụ n'one ị ga-amụ? Ọ bụgodu na o nwee right isi na ịma mmụ, o nwee right ịfọsụ gị ebe ị negolo onwe gị anya fụdatị na ume adọrọzi gị na ịma mmụnwụ na nke ịpala apa na iji si ike wee si na ya wee pụta, ị ga-amụ ya ka ị wee mee ya ka iko wee dọ happy? Ị ga-amụ ya ka o wee dọ happy? Asị gị ralụ na ijala ịmụ nwa nwụrụ da na di gị nụrụ nwaanyị ọzọ, kedu nke ị ga-aralụ? Ife na-ewute mbụ na ụfọdụ ụmụ nwoke ga-ajụ ọchịcha jụọ gị ga. I'm telling you. Nwaanyị amụgidelu nwa mụọ 4 si gị na ya chọrọzi, ifọs gị dị ọmụọ 5 ọ sị gị na ya chọrọzi, ifọs gị dị ọmụọ 6 jee ịmụ nke 6 nwụrụ na ya pụta na-asị nyefekwana ya n'anya na ịdọsarị na ịmara na ọ ga-anwụ na ụmụ 6 ka ị chọrọ wee na-ayị ya. Ọ sịkwana gị na nwaanyị ọzọ isi mba na ị chọrọ nwaanyị ọzọ na ọnya mụọlụ gị 6 na o nwere ndị na-amụ 10. Mmadụ niile abụrụ ofu, mgbe mmadụ niile arara nwaanyị amalụ how capable ọdụ gị nwe na-amụ ụmụ na-esi iji fee agwa abụbọ ka m na-ajụ gị. Ụmụ na-ese ise oke ịnọ ise oke olee sọ ọ bụrụ na ị na-achọ jenda mebi na ozuru olu gị jiri maka anọda esi mụ na ọnya wege stretch ya into 6 5 7 mana ife niile zu olu gị nwoke na-atọ nwaanyị na-abọ ị na-achọ nke 6. Ụmụaka ụmụ nwoke afọ ị na-akịta ikpopụtasị efe ị nwere enough ị ga-enyefe mgbe ị nwụọlụ fa niile atibe ọkpọdụ bọọgụ maka ife ịnwa. Next time okechukwu nyere gị you take it like that. You are not God ma ngachukwu n'iru but ịchọ ịgachukwu n'iru chai amụrụ m ife ga-agwa gị but a lesson ife nji wee sị ka m gaa akụkọ atọ bụ maka ndị ga-abụ inesi onwe gị anya ịfụ na ịmụgo enough na ịchọrọzi di ya na-epushu you want him to be happy, you want to nna, you want ibie igbuo onwe gị aparịga gị. Ụmụaka afọ ịma nnọ fụ ka fa si wee too. Now this man na ife ọ na-akọ gị ka mmebeli ebele ana m emekwara gị ebele sir. I'm so sorry because you just gbuo nwaanyị a for nothing. Anyway, ebele ụmụaka bụ ihe na-eme m not ebele gị and I hope you train them very well for the sake of their mother. Bye. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.